serious ọ bụ ọsọ Nigeria nwere parliament n'ije na South Africa ha nwere parliament anụ m afụ ka ha si eme ebe a o nwere ka o esi ike pati dị ona ebinie wa na agba na ndị a dị serious mana iru ị na-enene ego na na-akwụ ị na-ene yo salary anya obi anya aka gị na ọ bụ na ịdị serious na-echọrọ ka savage ya n'Igbo ọ bụgodị na ọ bụ Biafra ka a na-ekwu ma ihe ndị ọzọ nwere sinye anyị ya other zones nwere 6 geopolitical zones north west ihe dị na ncha 6 so anyị nwa dị 5 why ijeri na north central dị 7 why na-adị ewepụ nwa na-abịa nyegoro anyị ebe a ọnụ nwa bụ ndị ahụ nọ na Abuja kwesịrị stand up kwuo okwu metụ na-adị ekwue so ihe anyị kwesịrị inwe even the representation anyị kwesịrị inwe na Abuja anyị nwere ya ọ bụ na enwe one more state at least 3 senators ga-apụta join ọdịa ọ bụ na enwe 18 senators asị na 18 senators si na south east likewise ndị si na south west enwe equality ije na House of Rep ndị ihe ndị a produce ka anyị nwa ga-produce ọ dị balanced mana kịta enwere equilibrium na ya bụ ihe efugi ya so onye niile na-abụ ihe Nnamdi Kanu na-ekwu den na-aba dị mba ọ dịka asị na ọ na-ekwu ka ihe ọ na-ekwu bụ pure ma nke aka m na-adịrọ fugokwa nke ka eme ya in a violent way mụnwa adịmeweje ọnụ ebe adịrọ m in support of it ịghọtago a ga-akpa a ga-akpịa akpagbuo ya mma nene the merit and the demerit ife ọbụla even stand against bụ ife ọbụla ga-emegidekwa again ewejekwaje nachigha back to etu ọ dị anyị na 1970 ma ụmụazị na-awa ọchịgasịba nne m ụfọdụ aghọtara ihe haịfụ mgbe ni anya na-ajụ m ịdị arọ na mgba ihe haịfụ mgbe a nụrụ ọgụ achọghị m efu ya again maka na efugokwa ụmụ kelekele ụlọ alụsị ọvụ a na be anyị ọhịa abụkwa target ndị a eme kịta na ero tank bata n'ala Igbo agbarisi ihe niile anyị ebidokwa n'isi maka akpọgo anyị asị bụ na akpọgo anyị asị ịghọtago so anyị ga na-ama na-eji ya ama na-eji anyị na-achụ ya bụ ihe nsị mgbe bọọlụ anyị na-agba achụji ya n'iru anyị enekwa ya na difensi anyị maka na o meghakwa na ihe a chọrọ bụ ka anyị reduzukwa anyị Igbo to zero ife ọbụla ga-eme ka reduce anyị Igbo to zero again anyị ama ekwe anyị achọrọ ya anyị ga-eme ya avoid ọ bụla ife nwe ekwu about it ka anyị bidogoro n'isi ebe after independence because ama m na ịdị very very abreast with history after independence 1960 ewee chibanụ wetago then the first coup 1966 15 January yes enwere video ime maka ya ịkọwa ihe meenụ after ka IBB bịakwusie nke ya bịakwuo version ya ịkọwala anyị inwe ike can you run us through for ụfọdụ na-amarọ the history mgbe ahụ emere ku ya ada emekwana ya nọ na emere ya ka ofevo ndị Igbo ịghọtago enele anya fụdat na gọọmenti a na ọ da aga etu o si kwesị ịga onye a na-achị achị adị obodo kapebụl kọwalụ ndị na-amarọ ihe wu kiu bụ na ndị amị na-esili anya wee sị na ndị civilian na corruption dị ebe a so na a ga-ewepụ ndị a ka fanwa chọọ onye dị kapebụl tinye ana onye fa na-ene anya ga-anọ ebe a bụ Awolowo meanwhile oge Awolowo atigo Django nke ewele ya tinyegodo na nga ọ nọ na Kalaba ịghọtago so emebezi oge abịa mee ku ya ọ bụrụ na egburu ndị ugwu hinne gbuo ndị saịdị na ndị ofe mmanụ mana ndị nke Igbo enwe onye egburu ife dịka